ndị Igbo ibe m abịakwana m nso. Unu n'anya n'ihu m, unu afụ na amụ ada atọ m. Enwekwa odu time esi unu daalụnụ. Ndị Igbo, onye ọbụla nwe onye Igbo jee chọọ vidio, mba ọ bụghị vidio na ọdio na-esekuleti na WhatsApp. Unu gee, unu ya etiwapụ mkpu, unu ya ebere na akwa. Ife unu ya anụ na ya agba unu anya mmiri. Ndị Igbo, ekwukwa m ọzọ, onye ọbụla nwe onye Igbo jee chọọ ọdio na-esekuleti na WhatsApp. Onye Igbo nọ na Libya merie. Ife o kwuru anyị ncha ma na-eziokwu na-agụ akwa. Ọnọdụ Igbo ebe niile Igbo nọ, ọ dị nụ njọ hinne o. Ọ dị nụ njọ hinne. Igbo na-ana. Ife o kwuru etu ndị Igbo, ụmụ nwanyị, ụmụ nwoke si abịa rarụ ndị Igbo ibe ha, ere ha ka ohu na Libya, ewuru ha na-agba akwụna, ha na-anwụsịsị ka ọkụkọ. Emetụna m ya aka ugboro one ma one, mana mee agadi into details etu nwanne anyị nwoke a si wee gaa. Nwanne anyị nwoke a nọ ebe ahụ akpọ ha afee, mana anyị ncha mana ihe na-aga n. Okwu ya miri omimi hinne. O mechara gwa Igbo ife nọkwa n'ihu, n'Igbo ka ya ata afụfụ. N'Igbo ya eme gịnị? N'Igbo ka ya ata afụfụ hinne. Igbo onye gbanahụrụ ejide nwanne ya bụ ọdụ ezigbo mmanahụ. Ekwukwa m ya ọzọ, onye gbanahụrụ ejide nwanne abụọ dị ezigbo mgbanahụ. O nwekwu na onye Igbo ya escape from afụfụ ọ sị na Igbo ya ata. Ife ilu ọ na-agụnwa na onweghị na-enwezi ike ire gị as ohu, maka ikekwe ị nwere steady job in Nigeria, ma ọ nọ na America, ma ọ nọ na France, ma ọ nọ na Britain, ma ọ nọ na Italy, nwee steady job, nwee citizenship. Nwa gịkwana gị nwa na onwe ụkwanụ ịnọkwa n'ụwa si n'ogbe mgbere kemgbe. Ịnọ ụwa so onye Igbo si na family nke a na-akpọ ogbe mgbere kemgbe. Inwekwana ike end ka up as onye agha ere. According to nwata nwoke nọ na Libya, ọ sị nọ mba niile amadị ife dị ka ịdị ọcha, a na-arịgo ha na-arịtu ha, arịgogide ha rituo ha, next thing ọnwụ. Ma ikweta na ịnụ ụwa, ma ikweta na ịnụ ụwa, chezie echiche kedu ihe iji wee pụta as onye Igbo na nke a. Ma ibelivru gị ya anụ ụwa, and ọ bụrụ na imehụ ife kwesịrị ka ime as onye Igbo kịta, ọnwụ na ịza ha ọkụ, ọnwụ na ige ha ntị, iji aka gị adọkpụ ife ahụ ijekọ ịfụ. Ọ bụkwụzi na anyị nwere Igbo sense, ma ọ na anyị nwere egwu Chineke, ka a sị na ife ya eme n'ụwa n'ogbe mgbere kemgbe, iwe escape bịa nwanne m, bịa n'ọrụ dị na Libya, ịbịazie ka ị na-edozi isi. You cannot escape it. Ebe a na campuses anyị, fefe ụmụaka anyị na-eme ebe a, anya ukwu dị, anya ọkụ dị, oke ọchịchọ dị, egwu Chineke adụ ọkwụ, poverty wee bịa agba. Kedu ka onye Igbo ya esi ghara ịbanye moto eburu ya cross or desert, eru ebe ahụ ewee werie wee mere ife sọrọ ha. Nke awụ maka na ozi a si Libya ka m ji wee na-akpọ Libya afa. Baa na orientation camps na Nigeria, NYSC camps, fụ ihe eji ndị Igbo eme ebe ahụ. Jee na campuses fụ ihe eji ha eme ebe ahụ.
bikonu chọọ na odiyo a geenie erikapụkwa m nwata nwoke onye Igbo nọ na Libya si na ibe ndị Igbo nọ na Libya na-eme ewu na ha na-abịa ararụ ụmụnne ha ndị nwanyị ndị Igbo ibe ha si ha na ọrụ dị na Libya na na-ere ha ere ebe ahụ ere ha ndị eresịrị ha etinye ha n'akwụna ọ sị na ife ndị Igbo ji ndị Igbo ibe ha eme na Libya and I am doubt here maka afọ tara anyị mmiri anyị nwekwuru anya ukwu anyị nwekwuru oke ọchịchọ religion nke anyị tinyekwuru isi na ya ada agwakwuzi anyị eziokwu ihe ọ na-agwa anyị wụ tithes and offering ọ da-agwa onye Igbo n'ime njọ na ọnwụ na-echeghị and ife ọnwụ min kwere unu ya anwụkpọ anya n'ihi anụ ụwa taa afụfụ very well ihe ọ na-agwa ndị Igbo na ekwuo tithe ekwuo offering chegharịa ọsọkwa ya wuru a minute before ọnwụ n'ihi eje n'igwe ọ ha na-agwa ndị Igbo so ife ya eme ka onye Igbo gbara ife ọjọọ ọsọ adụọzi ihe m na-ekwu bụ onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ o ruo na ọnụrụ ube nwanne agba n'ọsọ kpọọ ụmụnna gị na fon jụọ ese onye ọbụla ikekwe ụfọdụ ụmụaka na-agbafusi agba na Libya agba na Niger ikekwe nne na nna nwụọ na onwe ezi ya na-ajụghị ha ịkpọ ịjụọ maka ha onwe ndị ka nọ n'ụlọ gwa ha ejezina support them onwebedo project ị nwere ị na-arụ ụlọ na America ị na-arụ ụlọ na Britain suspend it na ụmụnne gị ka a na-ebu isi ọya dị iche iche na mba jụọ maka fa ọ bụrụ na ndị Igbo dị wicked nọ na enwere onye na-agwafa ndị mmadụ ekwukata na mpụta na redio wee kwuwe ihe a ejighị m ego m eji wee start radio station enwekwuru ife ndị ọzọ na-emesi dị mkpa ma na-ediscovergo m na ndị Igbo abụrụ wicked people nọ na onwere na-enyefa correct information so ife ị ga-emekene vidio ahụ biko share bie ọ bụkwa na ometụ n'obi kpọọ ụmụnna gị kpọọ ụmụnne gị jụọ ese onye ọbụla ndị ya yowu ha nọ n'ụlọ ha nọ n'ụlọ ịmara etu ihe esi kwado ha ịkwado ha o nwere ife anyị nwawa omenala defenders na-akwado na ahụ ihe mme ka onye Igbo ọbụla chọrọ ịnọ n'ụlọ nọdụ mana iyi enye aka and afụwago m ife ajụọna m mmadụ ife dịka 5, 6, 7, 10 ụnụ ya akwado mmadụ 9 sị na ha ya akwado ma nkwu ife ahụ kịta maka nkwue ndị nkụsa akụsa Igbo biko na o ruo n'oge iteta n'ụra unu gee ọdịyo anya mmiri ya agba unu onye Igbo mmeri emechakwuru kwuo si na onwe onye Yoruba aragide rata na Libya ahụ na ndị Yoruba na-atụkọ ego send ya back nọọ ndị Igbo ya ada ere ụmụnne ha onye a ree nwanne o were ya gbacha akwụna o were ya kpacha ego akwụna o resie nwanne ya ọnụ na-amasị na fire nọkwa on the mountain nọ ife ọbụla na-adakwasị Igbo wụ ife ọjọọ anyị na-emeta ọnwụ na nke anyị emezi anyị ka anyị kunie n'ụra nye m anyị ka anyị kunie n'ụra daalụnụ mana unu n'anya na ụnụ ya afụ na amụ ada atọ m ama ntọ nke ife amụ na-atọrọ m mba nsi na ya na ana